Akuko Uwa na njikọta mgbasa ozi ABS. Dalo maka isonyere anyị n'akụkọ abalị tata na mbụla isiokwu anyị. Gọọmenti Anambra steeti ga-ewekwa ndị nkụzi ọzọ n'ọrụ. Akọwala mkpa ọ dị ịhazigharị usoro esi ahụta otu ndị ọrụ ka abanye n'usoro ka mma. Na-asị ma ga-aga n'ihu kwalite mmekọrịta Naịjirịa na China. Anyị ga-esi na mba ofesi wee kọrọ gị na enwere ide mmiri na ala ozize nke gburu opekata mpe ya bụrụ mmadụ 18 na Kenya. Akwụsịgokwa ịnọ n'ụlọ n'ụbọchị Mọnde n'ime Anambra steeti. Ọnọdụ mmụta akwa na ọnọdụ akụnụba na-agakwazi n'ihu kwado nke a. Dan Okoye bafam akụkọ anyị n'uju. Gọvanọ Chukwuma Soludo detụrụ aka n'ala de niile kwe ndị ọrụ Anambra steeti nkwa na gọọmenti ga-aga n'ihu kwalite ọdịmma ha ma gaa n'ihu wee ndị nkụzi n'ọrụ n'oge na-eteghị aka, kọwaa ngalaba mmụta akwa na nke ezi ọnọdụ ahụike dịka ide abụọ maka ọdịnihu nke steeti a. Mgbe ọ na-ekwu okwu n'ụbọchị ndị ọrụ nke afọ 2026 were ọnọdụ n'ama Dr. Alex Ekwueme dị n'Awka, Gọvanọ Soludo kọwara na ọchịchị ya ga-aga n'ihu weta nwegharị nke agamnihu na ọnọdụ dị iche iche ga-akwalite ọnọdụ akụnụba. Gọvanọ tụkwaziri ịdị uchu n'ọrụ nke ndị ọrụ n'ime Anambra steeti, kene ndị tụnyere oke ha n'iwube ọnọdụ akụnụba nke steeti a, wee kọwa maka nwegharị ndị na-aga n'ihu na ngalaba mmụta akwụkwọ nke gụnyere ọrụ ewumewu. Ọ kọwakwaziri na ekwesịrị inwe usoro ịkwalite ọdịmma ndị ọrụ nke ga-akwalite agamnihu nke ọrụ ya na ọdịmma ndị ọrụ ghara ịnọ nkịtị wee na-eme mkpọtụ. Gọvanọ ji ohere ahụ wee kwunwee ebumnobi na ihe legara anya ya ịhụ na Anambra steeti kwere obibi ma na-aga n'ihu bụ ebe mmụta akwụkwọ na ezi nleta ahụike ka bide mmepe. N'ihe ngụpụta ya ka onye isi oche otu kọngres ndị ọrụ alaka nke Anambra steeti bụ Comrade Humphrey Nwafọ toro ọchịchị Soludo maka atụmatụ dị iche iche na-akwalite ọdịmma ndị ọrụ nke gụnyere ịdị na-akwụ ụgwọ ọnwa etu na mgbe kwesịrị, ịkwụkwazi ụgwọ ọnwa opekata mpe bụ minimum wage, ya na ịkwụ ndị lagoro ezumike nka ego nkwụkwụ gratuity na ego urubere ndị ọzọ. Osote gọvanọ bụ Dr. Onyekachukwu Ibezim, ọkaokwu ụlọ omeiwu Anambra steeti Right Honorable Somtochukwu Udeze na ndị ọzọ tinyere otu ndị ọrụ dị iche iche sitere Anambra steeti bịakwaziri emume ncheta ụbọchị ndị ọrụ. Gọvanọ Chukwuma Soludo akpọla oku ka enwee nhazigharị usoro ime ihe nke ndị ọrụ n'ụdị na a ga-esi n'usoro gboo banye n'usoro ọhụrụ ga-ahụ na ọrụ na-aga n'ihu na-akwalite mmepe ma nwekwazi ịkwalite ọnọdụ akụnụba. Mgbe ọ na-enye ihe ngụpụta pụrụ iche n'ụbọchị ndị ọrụ nke afọ 2026 n'ama Dr. Alex Ekwueme dị n'Awka, gọvanọ mere ka anyị mata na enwere ihe ndị dị iche iche o ji n'aka nke ga-aga n'ihu kwalite mmekọrịta n'etiti gọọmenti steeti ya na ndị ọrụ. Ọ kọwakwaziri na iji wee hụ na steeti a na-aga n'ihu, ndị ọrụ kwesịrị ịbụ ndị ga-eso na-ekewapụta akụ gara ịbụ naanị ndị na-etinye ọnụ n'okwu oge niile. Ọ gwara ndị ọrụ ka ha weta mgbanwe ahụ ha na-achọ, gụpụtakwazie ihe dị iche iche ọchị ya mepụtagoro nke gụnyere ọrụ okporo ụzọ nke na-abara ndị na-eme njem na ndị ọrụ uru, tinyekwaziara ọrụ ya na ngalaba nleta ahụike ọkachasị nke nlekọta n'efu a na-enye nwaanyị dị ime n'oge ọmụmụ yana na ọmụcha nwa nke ahụtabeghị di ya na mpaghara South East bụ ala Igbo. O kwukwaziri na ya gbara mbọ kwụsị ya bụ usoro ịnọ n'ụlọ akpọrọ sit at home. Mgbe ọ na-akọwa na akụ steeti a nwere pere mpe ma a sị ka a tụlee ọrụ ndị a ga-arụ, ma gọvanọ kwuru na ya ga-agba mbọ were akụ ndị a wee na-arụ ọrụ otu o si wee kwesị, dịka ọ mara ọkwa na a ga-ewekwa ndị nkụzi n'ọrụ tinye na ndị enwewere enwe. Ọ kọwara na ya kwesịrị inwe nwegharị na ngalaba ọrụ oyibo. Ndị otu ụmụ nwaanyị ndị nta akụkọ akpọrọ Nigeria Association of Women Journalists na Watch alaka nke Anambra steeti anabatala Spiritual Director nke Holy Ghost Adoration Ministry uke Reverend Father Emmanuel Obimma dịka nna ha n'ime mmụọ ya na n'ikpere Chineke. Kiri ka aka ha n'uju. Anambra State
onye nke onye isi ha bụ Comrade Tochukwu Ife. Ndị otu na ward Anambra steeti onye nke onye isi ha bụ Comrade Tochukwu Ifejirika bụ onye nke nyere Reverend Fada Ebube Mmụọ Nsọ onyinye nkwanye ùgwù n'ụlọ ụka ya bụ Blessed Iwenetans nke dị na Ụmụdịọka oge a na-emerube mmemme ụka nna. Oge ọ na-enye ya bụ onyinye nkwanye ùgwù, Comrade Ifejirika bụ onye nke ndị otu ya gbara gburugburu kọwara ihe mere ejiri were nye Fada Obimma ya bụ onyinye nkwanye ùgwù dịka ụkọchukwu nke na-elekọta ha anya. Ọ kọwakwara na ya bụ onyinye nkwanye ùgwù nke e nyere Fada Ebube Mmụọ Nsọ bụ nke e nyere ya n'ihi oke mbọ ọ na-agba n'efemchukwu ya nakwa ọrụ dị iche iche nke ọ na-arụ na ya bụ ụlọ ụka ya. N'okwu nkwado ya, Reverend Fada Ebube Mmụọ Nsọ onye nke gosipụtara afọ ojuju na obi aṅụrị ya na ya bụ onyinye nkwanye ùgwù nke ndị otu na ward ụmụnwaanyị Anambra steeti nyere ya. O kpekwara ekpere n'isi ha ma kwekwazie ha nkwa na ọ ga na-echeta ha n'ekpere mgbe niile ma yọkwazie ha ka ha gbaa mbọ hụ na ha na-arụ ọrụ ha etu o kwesịrị. Ihe ndị bịara na ya bụ mmemme bụ ekpere dị iche iche, ịtụ mma nke ndị mmadụ mekwaziri n'oge ya bụ ụka emume. Daalụ maka ịga n'ihu na-esonyere anyị. Anyị ga-aga ntakịrị ezumike. Anyị chetaza kọrọ gị na Nasima ga-agba mbọ kwalite mmekọrịta dị n'etiti Naịjirịa ya na China. Anyị nwekwaziri akụkọ ga-akọ na ide mmiri ya na ala ọmajiji bụ nke gburu opekata mpe ya bụrụ mmadụ 18 na Kenya. Abụkwala mana anyị chetaza anyị gaa n'iru. Make we talk. Time don't reach to rearrange the stars to give una small wisdom. Shout my tea fresh now, but you know, I beg no be so. Before una go talk, say our smell no reach. Make una think I'm twice so. Ever heard of Colgate, the #1 oral care brand in the world? Colgate Maximum Cavity Protection unlocks 24 hours cavity defense. The formula boost with calcium for lifelong smiles. Mom, it's your time to brush. No more cover mouth. Colgate for 24 hours. Daalụ maka ịga n'ihu na-esonyere anyị. Ngwa ka anyị gbapụ ya ọsọ n'aka ndị fọdụrụ ebe a. Otu akpọrọ Nigerian Association of Chambers of Commerce, Industry, Mines and Agriculture na SIMA mere ka anyị mata agbammbọ ya ịkwalite mmekọrịta nke ọnọdụ azụmahịa n'etiti ha na China, dịka e nwere ndị nnọchiteanya ezipụrụ gara njem pụrụ iche na ngalaba ewumewu nakwazi obodo amara maka ọnọdụ azụmahịa nke Guangzhou, China. Ndị nọ n'isi ndị nnọchiteanya bụ National President nke NASIMA, Engineer Jani Ibrahim. Ha gara na Wanli Tire Corporation Limited yana Gwanda Fashion World, ebe dị iche iche amara maka ọnọdụ mmepụta ngwaahịa ya na ọnọdụ azụmahịa. Ka na-abịa dịka NASIMA Business Forum nwesịrị mbinye aka na nkwekọrịta n'etiti NASIMA ya na China Council banyere ọnọdụ azụmahịa nke nọ na Guangzhou. Ka bụ ịkwalite mmekọrịta nke ọnọdụ azụmahịa na ụdị egwuregwu nkịta onye dara ibe ya dara ya n'etiti mba China ya na Nigeria. Na mba ofesi ka anyị nụrụ n'opekata mpe ya bụrụ mmadụ 18 bụ ndị nwụrụ mgbe e nwere ide mmiri nakwa ala ozuze nke dapụtara n'ihi oke mmiri ozuzo kpọrọ na mpaghara dị iche iche nke Kenya. Ndị ọrụ ojii na-akọwa na mmiri a zoro n'ụbọchị Sọnde mee ka ala ụfọdụ zee na mpaghara Tarakaniti, Elgeyo Marakwet yana Kiambu counties nọ na mpaghara Central yana ndịda nke ebe ahụ. Ha kwetara na mmadụ 18 bụ ndị nwụrụ, dịka a na-ekwukwa na a ga-enwekwa ọnọdụ mmiri ozuzo n'ọdịnihu nke ga-eme ka ala zee, wee na-agwa ọtụtụ ezinụlọ ka ha bugharịa ọnọdụ. Ebe a ka anyị na-ewetazi akụkọ abalị tata n'isi njedebe. Cheta na ị ga na-esonyere akụkọ ụwa n'ihe mereme ABS site n'ebe ọ bụla ị nọ n'ụwa. Ihe webụsaịtị anyị bụ www.absradiotelevision.com. YouTube channel anyị ya na Facebook ihe anyị na-aza bụ ABS Radio Television. Ị ga-esokwazi anyị na Twitter nke a na-akpọzi X ugbu a ya na Instagram site n'epe ABS Radio TV.
isiokwu anyị ọzọkwa gọọmenti Anambra steeti ga-ewewanyekwu ndị nkụzi n'ọrụ akọwala mkpa ọ dị inwe ezi usoro ime ihe n'etiti ndị ọrụ nke ga na-akwalite agamnihu ịrụ ọrụ ya na ọdịmma ndị ọrụ. Nasima ga-akwalite mmekọrịta n'ụdị egwuregwu nkịta onye dara ibe ya dara ya n'etiti ala Naịjirịa ya na China. N'ikpeazụ ka anyị mere ka emeta ka o si akpọrọ na mba ofesi site n'ịkọrọ gị na enwere oke ide mmiri nke mere ala ji wee zee ka mmiri zosiri na Kenya ma gbuo mmadụ 18 ebe a ka ọ kwụrụ ọnụ n'aha ndị dum nyere aka iji wee hụ na akụkọ abalị tata rutere gị. Dan Okoye bafam kene gị maka isonyere anyị sị gị kachi bụ n'udo.